Okeke
Ezeki. Oh, anya mwaje uzo Onoma. Onu mwaje kwoku Onoma. Nte mwaje niye Ntioma. Ugogbe keji ndube Onyoma. Onye eligwe nani gị na-achị. Ya mere na mba niile werewo. Si na Chineke bụ onye mere ikpewo. Onyoma ka ibu Chisu ụwa niile kwerewo. Aga nụrụ n'olu Onye ga-ekwuri m ikwụsịa. aga wuri ya Chineke onye mmeri. Onye mume Jizọs. Oke mmụọ Onye mume Jizọs. Onye mume Jizọs. Ka m wee dịrị gị ndụ n'ọlụ a. Onye mume Jizọs. Onye mume onye eluigwe. Onye mume Jizọs. Ka m wee dịrị gị ndụ. Ọbara Chineke. Ọbara Chineke. Ebube mmadụ. Ebube mmadụ. Alaga na tamu. Alaga na tiga. Onye mbụ n'ikpeazụ. Onye mbụ n'ikpeazụ. Kusa m ume gị. Kusa m ume gị. Gagharịba na-eme mma. Ebube gagharịba na-eme mma. Ịma gagharịba tọba abụ. Ịma gagharịba zibi. Ịma gagharịba na-eme mma. Ebube gị gagharịba na-eme mma. Amara gị na-agbarụ m ụgọ. Amara gị na-esarụ m ụgọ. Eze ndị eze onye eluigwe. Okwu m adaara gị. Ọkwa isi na ngagha bụ ụzọ. Ọkwa isi na ngagha taa ahụhụ. Ọkwa isi na ngagha nwụ ọnwụ. Ọkwa isi na ihe gadịrị m ndụ. Eze kusa m ume gị. Ebube kusa m ume gị eze. Maka na ikusa m ume gị nna m. Onye nọ na mụ ga-ewere onwe. Ama m na ikusa m ume gị nna m. Ọkpụkpụ nwụrụ anwụ ga-adị ndọsọ. Ka m gwa gị ikusa m ume gị eze. Onye nọ n'arịa ga-ebililawa. Maka na ikusa m ume gị nna m. Onye na-enweghị ịdị ga-enwe n'ihe. Ezi ikusa m ume gị nna m. Nwa ya esi siri a ga-agbaghị. Maka na ikusa m ume gị nna m. Abịa ekweghị ọzụzụ a ga-azụ. Amara gị, amara gị ye, amara gị dị mma. Oke mmụọ amara gị, amara gị ye, amara gị dị mma. Eze ndị eze. Kusa m ume gị nna. Kusa m ume gị nna. Ebube gị bụ onye njem ọnụ. Ebube gị bụ ihe ji anyị isi. Oke mmanwụ na-eti mgbe. Oje na mmụọ. Eze kusanụ m ume gị nna m. Kusanụ m ume gị eze. Baba kusanụ m ume gị o. Ka m wedere gị ndụ. Maka na ị gbapụrụ m ọbara dị. Banyere m ọbara ọma. Eziokwu n'iru ọchị ga-awaba m. Ka m gwa gị aka nchawa ga-eji aka nchari ga-abịa gbanye. Iru aka m niile gajawa. Ebe m na-azụ ahịa n'elu ụwa. Ọ ga-abụ naanị ngọzi. Ebe m na-arụ ọrụ n'elu ụwa. Promoshọn gị ga-enye m. Eze ndị eze odogwu nwoke. Cheta ezinụlọ niile. Ndị ihe na-esiri ike. Eze gbasara ọsọ dị mma. Kusanụ m ume gị nna m. Kusanụ m ume gị eze. Eze kusa ume gị nna gị. Ka m wee weli na ndụ ha. Ọkanga kusanụ m ume gị eze. Kunye m ume Jizọs. Kunye m ume Jizọs. Kunye m ume Jizọs. Ka m wee dịrị gị ndụ n'ọlụ a. Kunye m ume Jizọs. Kunye m ume onye eluigwe. Kunye m ume Jizọs. Ka m wee dịrị gị ndụ. Ọbara Chineke. Onye nwụrụ n'obe. Ọma ka nsi bi ụwa. Ọma ka nsi bi ụwa. Onye bido n'ikpeazụ. Onye obi ekele gị. Ejiri gị mere nna. Chime ejiri gị mere nna. Ejiri gị iri isi. Ebube
ebube mejiri gị irisi ejiri gị mere nna ime ejiri gị mere nna ejiri gị anyị si yo ejiri gị mere nna n'eluigwe n'elu ụwa ejiri gị mere nna n'eluigwe n'elu ụwa ejiri gị mere nna o n'eluigwe n'elu ụwa ejiri gị mere nna ewo n'eluigwe n'elu ụwa onye eluigwe ejiri gị mere nna ejiri gị mere nna ebube ejiri gị mere nna ejiri gị mere nna ejiri gị mere nna okwu mkpụnọnụ chimara obi m ejiri gị mere nna ejiri gị irisi okwu mkpụnọnụ chimara obi m ebube ejiri gị mere nna ebube mejiri gị irisi ebube mejiri gị mere nna onye ọma na-eme mma ejiri gị mere nna okenye nke eluigwe naanị gị bụ nna m enweghị m ikwu n'ụwa naanị gị bụrụ m ikwu enweghị m ibeja naanị gị bụ ibe m enweghị m nwanne naanị gị ga-abụ nwanne m enweghị m nne naanị gị ga-abụ nne m enweghị m nnacha naanị gị ga-abụ nna m enweghị m enyije naanị gị bụ oke enyi m enyi mara mmadụ na gobe enyi mara mgbe m na-ebe enyi bịara wee nwụọrọ m enyi chụrụ aja n'elu obe enyi sikwa n'ime ama Jizọs oke enyi m enyi ka ajọ nwanne mma maka na ejiri gị mere maka na ejiri gị na n'isi maka na ejiri gị irisi maka na ejiri gị ekwu maka na ejikwa gị eme ngara ejikwa gị eme ọnụ isi kwa m were gị mewe ọnụ ebe ọ bụ na m onye Igbo mmadụ ejighị gị eme ọnụ ma ọ bụrụ na ọ maghị onye Igbo eziokwu amatara m idebe amara m mkpamkpi na mba otu isi napụta ụmụ Israel n'aka Fero onye ọjọọ ijiri oke mmiri ahụ wee gbagbuo Fero na ndị otu ya eze ndị eze onye eluigwe gbara okwu gakebe ọkwa gị yiri nwanna a na-ebuwe egwu mgbe ọ na-anwado aka ọ na-anwa gị nwa Chineke aka onye ga-echere